explosion nke bụ egbe n'igwe. Ndị be anyị, ana m ewetara unu ọnọdụ ahụike. Ụmụ nwaanyị bịa n'ebe a na ihe unu ga na-esiri di unu ga na-akwado di unu ụmụ ihe a maka ọ na-adị mma n'arụ. Anyị nwa na-alụ na ọnọdụ ahụike na mba Elisa, ihe anyị na-afụ na-eju anyị anya. Ọ na-ewute ma ọ na-abụ mbịa ndonye aka na-agba na-ebe akwa na-ebele ụmụ nwoke akwa maka ụmụ nwoke ka ọ na-emetụkarị ilu bedị niile ma ụlọ ọgwụ niile ma kiagom niile. Ụmụ nwoke ka a na-ebutekere na-adọmpụ ebe ahụ. Ọ bụ ihe ha litere n'ọnụ mgbe fadịrị ikolobịa anya na mgbe fakadị yọng. So ọ bụ ya ndị be anyị ka m ji ewetara unu ihe abụọ akwụkwọ nri. Biko na ụmụ nwaanyị bịa n'ebe a ka anyị kpakọrịta ụka. Ị ga na-esiri di gị akwụkwọ nri dị ndụ dị jokojoko, ya bụ nke atọ nwụrụ atọ. Ị ga na-esiri enye apekete mpe ugboro atọ n'izu ụka. Ya bụ mbọsị na anyị sikwara eri ka anyị gosikwa ewu. Ihe a bụ ji akwụkwọ, obere ji dị ya mana ụkpaka dị ya, yabasị dị ya, ụgbọgịrị dị ya, grin dị ya, ihe niile akpọrọ akwụkwọ nri dị ya. Ya bụ anyị na-ayọkwazi unu Igbo anyị na-asị unu mefu ụjọ mefu azụ ụlọ tinyeche ihe n'afọ gị, tinye ụgbọgịrị mịanụ tinye ụgụ, tinye arịra, tinye tinyeche enye ka onye ose na-akpati ya na-esi nke dị fresh. Ijiri aka gị ya bụ ị ga-elicha enyi idebeli di gị nata. Ọ bụrụ na ọ na-anata ịbịa ikpuchi enyi tinye ya na kula bata bulie erie. Ma ọ bụrụ na ọ na-anata leti, ya bụ ife na ọ na-erie dị mma ịkwado Igbo o ji ga-eje ọrụ haziteli anyị tinyecheli akwa, tinyeli salad, tinyeli ihe na-edozicha arụ, ịpakịali anyị oweli ya gaa ọrụ ti ọdụ ụra. Ndị mmadụ ga na-eme asọmpi na-asị nwunye gị na-emekwa ọfụma maka na ụmụ ihe dị iche n'ugbo na Igbo. Ndị okpokoro na-atakarị bred ya na achịcha sọsọ ya na mineral ya na-ekwe ka nke mmadụ ka di gị na-eri ụmụ ihe abịa adịghị mma na-arụ na-ebute shuga ka ọ nọrọkarị gazụ. Ọ bụrụkwanụ so na ọ nọrụ gazụ nnọọ osikwa ike gbasi ike. Ndị lile ezigbo ihe mgbe fadị n'ikolobịa ma gbọọ ma mgbe fadị yọng fa na-abụfa kachakwa nkafe esikwa ike gbasi ike na-agagharịkwa ịmago nwoke na-egwulikwa egwu nwoke na-akpọlikwa egwu ma ụlọ eje na-etili ego unu na-achịnye ndị dọkịta. Ọ bụrụ na iliri ihe ha kịta enwe mgbe oge elibezie ọgwụ ka nọ. Anyị nwe na-alụ n'ọnọdụ ahụike ife ụgwọ anyị na-ekpoju aka wee chinye ndị mmadụ. Ihe a ọ na-emetụta m na-arụ isi kedu ọkwafa a na-atazi dị ọgwụ na-atazi ya ma gburu mmiri na-aṅụ ọgwụzi n'ilifa. Chineke, ọ bụ ihe jọgburu onwe. Ọ bụ ihe a ka nna aka mfụcha nkwụkwụ aka. Ọ nara adị m mma na-arụ ma mfụ ụdị ya ahụ. Ụmụnne tụsa ewu.